Oh, nna ya ọkwa nke na-ekweghị gị lahụ ụla. Ọkwa nke ekweghị gị lahụ ụla ka m na-aghọtara ọhụ. Ihe gbudo onwe gị. Ihe gbuo onwe gị na a na-alụ ụlọ ụka. Ha, nna anyị, onwekwa ihe mma ihe eme maka ihe ahụ. Sọsọ ihe anyị emedebe bụ ndị ibe anyị fabuni akpa simenti a na-atụ. Anyị ebulu nke anyị sofa. Abụọ fi ịtụ ego nke fanụ. Anyị ebulu ewele ego nke anyị sofa anyị lụọ ya atọ. Natabala onwe anyị. Makwa m ife ị na-akọwa nke bụ na ole kpọrọ gị ala rụ a. Biko na mmadụ anyị egbukwa onwe. Fathers na ndị nwe na-ebute simenti ma ego a na-atụta enweghị ihe o zuru. Ọzụghọ. Ana m eche na ihe m ga-eme bụ anaghị adị nga n'otu mpempe ndị were ya lee anya were ego ya wejere ya fada ya n'ọrụ ka arụpụta ụlọ akwụkwọ ahụ ụlọ akwụkwọ a dị mkpa ime arụpụta ya ụmụ anyị na-eje akwụkwọ nga ahụ agụ akwụkwọ abụrụ na nnukwu mmadụ. Udoka, ka ebe ị nọ? Anyị na m na-eje adoration ọ na-eme ihe a na-alụ. Hafu ju ụgbọala ọ chọrọ ọmụ ihe a na-alụ. M na-abịa ebe a kwesịrị ọnụ nwa mgbede. Ị nekwara nwoke anya n'ọnụ? Nna anyị, nya ofu ana anyị nwe. Ofu ana anyị nwere anyị ji solo ibe anyị wee na-eko n'obodo a. Ka isi n'ihe gịnị? N'ihe ejele ka i wee jee nye fada maka ụlọ akwụkwọ adị n'ọra wee nwelu. Nna anyị esokwa gị nke anyị emekwa. Gakwa ntị. Ana nna m hapụrụ. Ọ nna m hapụrụ m ofu ana. Enwekwara m ikike ile nya bụ ana were ego ya nye ya ndị ụka. Eti ya n'ọrụ rụpụta ụlọ akwụkwọ abụkwa ụlọ akwụkwọ ya ọ dị ya mkpa. Anyị soro nwere ya. Ụmụaka ya eriterere na ya. Ha erite uru ụmụ anyị jee akwụkwọ nke ahụ agụta ihe ọfụma bụrụ ezigbo mmadụ echi. Nna anyị, hey, nya ịnụbe ha asụsụ a na-asị na nke anyị bụ nke anyị, nke m bụ nke m. Nna anyị, ọkwa ife adị n'ọra nwere na-akpata gị n'oche. Ekwetekwa m nkweta nke ile ana ahụ. Ekweta edo ofu mkpụrụ ana ka ị chọrọ ilezi anya wee nye ndị ụlọ akwụkwọ ndị na-alụ ụlọ akwụkwọ ndị ụka ha lụsịzi ụlọ akwụkwọ. Kedu nke ị ga-ahapụrụ nwa gị nwoke? Ọkwa ndị nwa John dị na kịta kwụọ na nna gị rapụrụ gị. One ka ị ga-arapụrụ nwa gị? Chukwu ya gọzie. Na-abịa o? Na-abịa. Ha! Kanu mmanụ nụ. Pampam otu mpanye nụ. Nwanne ama m ihe a na-alụ. Ma abụkwanụ m guy. Ha fili na ha ma ya ha ma na onwe ihe ama. Nwanne gbanụ nkịtị nna atụ de. Emekwa onye mbụ. Hai! Ana m abịakasị ndị m ga-enwe ibu. Na-abịa o?